the E-Pan on the wheel substitute. Okay. Okenolulu enwere nsa akụkụ mmiri wiki ya nga mbọ ya ọchụnwa nọ n'ụmụga yufe akejere kpuchiọnwa o kende na kanopi ahụ laa n'azụ biko shift on the back biko Okenolulu enwere nsa akụkụ mmiri wiki ya nga mbọ ya ọchụnwa nọ n'ụmụga yufe akejere kpuchiọnwa o Okenolulu enwere nsọ ọkụkụ mmiri wiki ya nga mbọ ya ọchụnwa nọ n'ọmụga ya ufe akejere ekpuchi ọnwa o Okenolulu ebiyanuo Okenolulu ebiyanuo Okenolulu ebiyanuo ọbịarịma Alowere webe kanyi Shama melody fule na mewo akukule obiarema Shama melody the tallest musician east of the Niger. Corona mona zubu kuleru na la jamu mejo kungarama Ashamo mejo kungo Corona mona zubu kuleru na la jamu mejo Ashamo mejukumo wala mazumu kuneru mala ashamo mejukum garama Ashamo mejukumo Achoki na yo ni bade bobule nugba ne wanure Anisha low le bia wega Anambra State Oh wani karabaka Mama mroma kala goliwe Oma kamezebe Nda cheda made Nda profo wenye bulamu Okoma unata mama malakula Rizani wenye bulambe Professor wanyumone Onyoma meje mona la bula Mama no dema Akowa Owa shirike Akowa
wa bela chimu papo nyini gbe nano yebela mapo wa bela chimu eligbe ku nwanne ubeji mamule ubeji mambo apo wa wenye weje bela nia mu arara we wala mi chasibo chali wo zomaniko honorable chali aka oyeze gokoma onwo badanga o de panga jola ngoyi isani chukunde nepa oshari omrana mindezele nganya ngokuna gae ikechi cheke nwanebo apo wa washirike o honorable secretary eni tile owere branch gokoma apo washirike o yebu wa madinen yebu meje wonu e tage bo meja gae apo washirike o ale zo bebende abebe gokoma abebe meje wonu o product bi ale apo wa washirike ile apo wa washirike apo wa ye meje belani wa ramara ya o ya do masuku le mo di jabu bagala ya ndiro ya shimuna mu imana kwana shamba na maulai awambe be pariki wo ojese alowere wene wambe joro wambe jino ya ayi ejo bagala ya ndiro ya shimuna imana kwana mana maulai awambe be pariki wo ojese Magachoro wambe joro wambe jegano Gachoro wambe joro no wambe jegano Inacho bagala ya ndiru ya shingo Emara kwana shamba na mbola so Awambe we kwana sike wo kwano jese Awambe bela wambe joro wambe jegano ya Ejo bagala ya ndiru ya Koma meje mono barista gata matie alu meje ngo koma alu meje ndo owere wesi ngo koma ane meje mono we yano no yale no maga joro kwa mwambe sika kwa no echo bagala ya ndiro ya shimo na ngo mana bana shamba na mbola o amwambe we
kwano jezi dami mwambe joro mwambe jina dem jobala ya yoniro nya chingo mana bala mana mona awambe mari ke o kwano maga joro kwa mwambe jiga kwano Okechukweke United States of America Ogoma yonyo manje chinde modelu watanya kunga Awambe wopoma nupandolu Omeka fonanya wano Igbo land meje mono Royal Prince land Iruka wanne vejaga o Onya mashingi biko ganele Iruka muba London base Wakoma meje modelu wanye Ikeko onya bangwe kwana koche meme Mana kwala samana mola o Awambe kwana sike o kwano jesi Awambe hebela Wambe joro wambe echena Aloweranye jobara ya oniro ya siyamu Mana kwala mana mola Awambe baride o Vice Chairman, Akonyekanye, Radman, Personal Assistant to Honorable Greg, Anakwana Buja, Akonye Mama, Dekaraka is on Dekaraka. Jai! Mami Yelo Waleje, Amami Yelo Waleje, Amami Yelo Waleje. Amami yelo waneje, eluwe. Amami yelo waneje, eluwa. Amami yelo waneje, eluwe. Amami yelo waneje, eluwa. Amami yelo waneje, amami yelo waneje rebo. Remember Makana ndogomo gabanyo ndogomo gabanyo eji meme pepe soup kefra foga no bandare kefra foga no bandare kefra foga no bagwarawo lele nwangwe apenise na disi nwangwe odisi wele mana dija fo nwangwe ajemena me dija fo nwangwe obana mega trial of yankaga o dija fo nwangwe amena mega dija fo nwangwe amena mega dija fo nwangwe amena mega trial of Mwangwe azugweyu na koko di onye mbombo ona kala hajo makota wike nara asegbukwe hu potopoto wende ajo eji tapole ni kesu kweyu ya po na randa batanga yewre mbu aka dia naka yemi po waterproof maka mbaji kweyu selite kambaji kweyu selite mako mo wale kweyu Asinwo banyo diju wele mana dija fo wangwe omena mega trial of yankaga o dija fo wangwe omena mega dija fo wangwe omena mega dija fo wangwe omena mega trial of yankaga o
pool Abraham, American lottery editor. I guess I don't know reality. When I get up from one week, I made a bar. Reality recording studio. Oh man, who can you go? Oh man, who come with you? Reality, I follow the menu. Who is up from one week? Oh my God, I'm at it. Try a look, I got to know. From when we're going on mega, try a lot of Yankega. We jump from when we're going on mega, try a lot of Yankega. I'm a do together. I'm a do together. I'm a dada. I'm on the salad. Yes, Alowera ni koche bugo. Umbelu wera vanye kono jijapo. Onye dia wano shaya na kubongo. Tono za juma shawakano ne. Anisa barori koririe. Ukikara badadola, badadola, badadola. Ontabere mo bia kadadola, bidari mo bioma. Ontabere badadola. Divided we shall power. United, oh we will. Never can prophesy. Jola chiga juju. Oruka mu. Ijolu ma were ndewem. Aisha go na mo. Ibaro mo bilende ma ine. Adele bola mo. Ijolu ma were. Ine. Aisha bigi ke kupa. Ibaranga ba e bonyo sa na umepela. Ibarama ba simbo nyo sa na umepela. Bonyo sa na. Oskale. Oskata. Kabu bonyo sa na.
wa ya serisi ya ifu gwa boga nwadike oshinu nga muru ya ye shamru nwadike o gwa shamru ya onu gwa nwadike o sanga muru ya no shime bole oye chukwu merezi o mere ya wo elu wani no ni me ya o onye chukwu gozira gozi o goziela ya o onye jela ji mu ro iye madu ibe ya iye mezire mezi na lowere eja kwa ya nwa mma o cha anyiri ga amajo amaburu ona fokwa ni kenwe na nyaka ishagama chifike jo hakim ochi na nwata nwoke ọma iru onigbo steeti taa onye ahụ ụkwa sọdike n'ala mba nọ Chinedu Chukwu onye iwe onye mma n'ala mba nọ Isam Chigbo Suji ọha zuru me ọha zuru me nwanne okorobịa mba nọ Keledi Chukwu onye mba nọ MD ile Udok nwa mma Chinedu aha mefula Executive Director Udok Nigeria Limited onye ọma ga-adịrị gị mma Chief Nat nwa okosisi n'ala mba nọ Injinia ụzọ nwekọma Final Mixile na lowere anyị yo iwe onye mba nọ Chief Tede Ndụbakwe ọdakọrọ ome iwe onye mma n'ala mba nọ Bisebeti Ibele ọnwa mba nọ Chief Atezi yetere ji na ụzọ n'ala mba nọ Nze Chris Abụba Ekaraka, ekele gwalabo, Chijeri alaboso Aswaju, Lagos. Obeka from Nanya 1 of Igbo land. Ekaraka, iwu kwadi na lamba no. Let's go. Yagashio. Binyamanu. Igbo no si jendoma binyamanu na nona. Igbo ndoma. Binyamanu, Tanya de Bandama, Binyamanu, Nana, Enona, Igbo ndoma. Binyamanu, Igbo ndoma. Ajola Masumun, Manajona Sepamanumune, whatever be man on 1 day. Ambassador Tabonzekwe, Ibu Mr. T. Wafejechi Yama Ngowerani London based psychiatric clinician, well-known international DJ, MC, London. Binyamanu Manager Pasebama Chief Dr. Sani Kangamefula Chikwenem Ya Loloya Lady Maureen Chikwe Bodogwa Jejembale 1 of Owerri. Ndane Jembandoma Chief Ngozi Opanacho Adi Chairman Chief Executive Zimet Group Okosi one of Umudibia Bidama Manager Nasebama Engineer Chief Clifford Ozoma Onye Weni Onye Muganguru Gopala Biado Managing Director Cliftings Limited Biama Ndama Binyamanu Manager Sebama Lola Yangwanyoma Aduko Executive Secretary Cliftings Limited, London. Chijoke Onyebu, Old Boy. Omudo 1 of Facebook. Crest Associates Limited, London. Mapoma Chief George Chase Onyagoro Okoro. 2 million to us. I want to borrow her 1 of Pijawa. We got a Lamazana, Yalola. Chinero Pioma, Onyago Guru. Let the Panayan around the Galagoyan Nisha. Ndama. Mazi Eugene Chibusole. Akuchie. Iwo Numoyan. Ike. Isimbier. Omenka 1. Kalibia. London Pins. Yalola. Engineer Kitchenere Akuchie. Bidabo. Creative designer London. Demma.
J.E. Pan on the wheels of steel. Director in Advanced Electrical Electronics, London. Mrs. Celestina Mesu Ndoma Binyamanu Ndoma. Binyamanu. Mazi Batram Chinedo Keribiado. Watching the many one year. Director in Batex Investments Nigeria Limited. MD Batex Investments Limited UK. Yawani Mrs. Gina Nendo Kere. Oso di me. Mana mazi aisi. Esi wa imobilia. Iyani chuku. Kagashio. Oye bonyo jawega kapane. Wolo. Eyi no do ya kwaga. Kobo jibe. Lolo Isaac. Valerie. Ewerobi. Binyamano na nona. Ndemwa. Mazi Manuel iyani chuku hanonu. Umba. Geri. Famolo iti simple. Binyamanu okrata mechi. Tanya jeje bandoma binyamanu nanona. Binyamanu ndoma. Manajwa se bomma lolo ya. Mrs. Juliet Ngozi ahanono. Odozi ako. Why manu bidia. Health promotion specialist London. Binyamanu. Udoko ndoma. Binyamanu. Ijoma Ukwasa Biama Binyamanu. Yes yahi Orifi. Yes yaha Ada Opiwe. Wacha left ayo on dumo me ko kwere. One. Dumo kondele Binyamanu. President time Ugore Doctors Association. Binyamanu. Binyamanu. Ibongwe me Chifetel Uzamaka Madwakolam Binyama Ubudo Ojamu President Toru Community Union UK Bandai Namari Development Union UK Binyamano Nanona Chief Dr. Barrister Obina Manajona Sipomano Lolo Yoma Loledit Wasulunye Madwakolam Audia Gokus International Binyama Yes, you're going to hear what? Binyamanu, Gokus International. Tanya Jam Bandama Binyamanu, Nanona. I tried to run me a Jackapiano. Joe, by rest in my mess with Yamao. You were no Pora, Annie. Alias, I put it to you, sir. MD, timeless light, timeless mini cars. That's all I got there. Blessing of Udere. Mesu. Echayo. Etena eji. Nata bana eji monule. Dadonu. Ndoma. Engineer Leo anyangu biato. Yabole. Angela anyangu. Onu mwaku emekuku. Echayo. Mapa chifi manjoko. Ya lolo ya. Danye papa. Gladys njoko biato. Ndoma. Onu mwakale. Awalorada. Chief Executive Gladman Ventures London. Binyamanu Handama. Lady Grace Edem Udia Assam Atiata of the country. Uduma Akwa Ibom State Elias Iyami. Binyamanu Handama. Prince Honorable in Barrister Victor Morocco. Great grandmother Angelina Adarema Mezu Chineme Weekend Ekwemo Weekend Binyamao Okura London Gates Grandma Binyamanu Andama Jena Edge Mr. Chile Tunse Oko Shishiwa Yalola ya Adinse Lantu Owalorana Demma CEC Kagoka Aloma Radiki Oto Kashim Binyamanu Nanona Lolo Irele Meka Anumi Pepiama
ni emerụ ọnụ ugo di ya tụrụ nwa mgbeje Chineke dị Tony White ọpara onye ụmụọlụ emi Owerri North Ebube Dike the number Sawide Yodozi akọ ya Lady Chinyere ọpara Ikolo Wanyoma Lady Dorothy Ahazie Adedeje mba one of Famawo Binyamano nanona Ze Samson Nana Waneli Sobea Akona Takase Nwoke Dio Hamma One Nankwere Consultant Time Sampe Commercials Limited Yalola Mwekono ya papo dilare ma jo kwa njinya Bruno Along time darling no see orukwa noje Along time darling no see ohunpa noje Along time darling no see Yakala Along time darling no see Olupando je Along time darling no see Ohupando je Along time darling no see Ya Eje benje amachi mkwe Olisabi igwe Ayomana mi jamachi mzayota Chima manakwana A long time darling no see Yakala Ina ube Onye ribori nelo wa Chineke manakpala Owera manakpa Onye ribori nelo wa Achanyi go mananya o But a long time darling no see Yakala Emre minini Yeje malama no ere monum Kuse medije Becha yoda kugegum ati so kwa ma yoda o but a long time darling no see baby no nene mama a long time darling no see olupando je a long time darling no see ohupando je a long time darling no see yakala Chineke mere do ere murum o mena ya gbogbo onye Chineke de Chineke mechana o were wolum onye Chineke gozi kele chigere gini ụwa wahia eje peje ya Chineke manana onye nwem Maybe you should do bebelebele Ajiyova mra logun lobi but a long time darling no see show na kuna long time darling, baby. A long time darling, baby. A long time darling, a long time darling, no see. A long time darling, no see. Ada okwanaki tukwas maka onye age nwa nwele ụwa o ohe na agara janje
a Chineke na kele igwe n'ụwa hụkwa na onye weze ọchama ọnwụ chama manya weze ọnwụ emeji chama manya weze Oboko. ahụ lechichi ọnwụ emeji chama ma weze ọnwụ emeji chama maga weze ọnwụ emeji chama manya weze ọnwụ ya baby bo ọnwụ emeji ọnwụ emeji ọnwụ nne gị weze ọnwụ emeji jebo chibia o ya bụrụ nwanne nna obi ọnwụ bata ngale ọla tanga jola moyi aka gị fụra ya enyi ma na ebe na-erugu ju o uju nwanne nna obi uju nwanne nna obi wo ọnwụ emeji bụrụ nwanne lagbo ekwuru ọnwụ emeji ọfọ amara lo bo buru onwo apare kolo neke kokora kedo rakedo negi oboko apare kolo neke kokora kedo rakedo dago boy bebe ogona lamu o acho ogona lamu o betileke na nekwesu zogeze ogona lamu ebe chileke na nekwesu zogeze ogona lamu ebe Chineke na nekwesu zogeze achie ejaze zazo nano nye ukwaneze u Chineke kere ligwe no kamili ni chebule adio eji bogeji mofo eji pamo lola onye mejora bara mo onwo batange me na munja mure bonwu sonso ewu adowe ne murumu baba kome supara diga abachika loro nya opapụ na ya mere ni nyo ijoku o onwe meji mama wo olula ma meji ogona lamu o acho ogona lamu o betileke na nekwesu zogeze ogona lamu ebe chileke na nekwesu zogeze ogona lamu ebe chileke na nekwesu zogeze ejaze zazo onye weze u Chineke kere ligwe no agagba gị agba elepula mo onwe kete jefero ọnwụ bata gemere ngenene ọnwụ bata ngale emere nínú ìṣòkù o ade makwa mu mejebe emeja do wa gogo mu e ujila bo chimrumle emeja do wa gogo mu so Chineke kere bata ngemeke ana mo onwere ba mu sonso o alo ele mrume onwere ba mu sonso eni beje me ba betu pare ba omo bata ngajo laboyo e kuru mo nwe menyo fama o ye mo bo kuro mu o omule abali kulu nege kokwara kedo rakedo mama oha abali kulu nege kokwara kedo rakedo na ya eni mebelima jogo no na lamu o ogo na lamu o betileke na nekwesu zogeze ogo na lamu o betileke na nekwesu zogeze ina buruno ejaze zazo oh no osindekele anajaze zazo obako jimma ejaze zazo alowele murumo ajugam shana jaze zazo bongo guru like this kani waka friends ifani bobona okoshishi wana fufuta ekraka yikitubu enye na makangona nyemana na nigie amamo penye na makanguna nyemana gani gie echile anozo anechi azala onwere manye banoso onye parala banoso onwere manye banoso onye parala banoso ajojo ina chitu penye na makanguna manana nigie akanuna luwo ina chitu penye na makanguna manana nigie echile anozo ane kirasala owere manye banoso onye parala banoso owere manye banoso onye parala banoso inajitu kwenye na maka ndo mabeje monu
na maka Megastas abịadọla anyị bụ ndị ọma anyị abịadọla anyị abịadọla Megastas abịadọla anyị bụ ndị ọma kamaghị ndị mejeje mba bịadọkwala anyị abịadọkwala chima anyị bụ ndị ọma akpa anyị eji akụ egwu n'ala were anyị ihe Megastas bụ ndị ọma o ji awa anyị kpalie n'igwe egwu ụmụ agbọghọbịa gbara mmanụ achịma ndị nna gbara mmanụ ndị nna gabakwara agba nneọma na-eje mmanụ mgbe gemati magwagokwuo Megastas bụ ndị ọmanụ anyị kakpa nnaka kamaghị anyị ụkwanụ ndị ọma kara aka na loro ije onye pete ọmụ bisko nwa mama nwa mụrụ ụmụ egwu agala m ibe gogoro eriela m ofe owere anyị idekwana ofe kalaba kama nwekwana ihe riche o kama ọkwa mgba na achị n'olu n'olu mọwụ faya ide ofe owere anyị achị mmadụ ebe Taite shibolamo Ochina wata kendo we lora. Umano ra kudume.
mewe alowere biribo ndomanu shinde bole mega biti nnem janu jekile na kumaye ejamana Abia State ndo meje bolangwe bara manebu ekwanye jeje bobo Abia State ndomanu shinde bole Enugu State onyo mekile na broma Port Harcourt branch ndere majonu jekile na broma domino dire kwaina waini mejanu odi dare anya hu maneji odi dare mbaye kwaina le Jeme baro gagwa umi mpesa Mega titinche Umano mapu mabrama Anyoma jari mimewe Onye chinyere seja enyi mi ya na rima Obiaro wadai enye meme kwa kone onye mama ga muwe ya ababana Fisi on my honor I will do my best anya ukwanute jakosi bongo the spiritual part of Bongos Ashim on my honor I will do my best of wish Onye kila propara nyoma nelo wayaka na lima Aji akonyonye Ifeanyi Francis CEO Bright Future Movies Production Limited Onye kwe ji ekwe Anye ekwe la jogalela nyema Ubale Kekwano maka Amamihe Solomon CEO So Chris Productions Agara jeru Alex Onyekelelage Oke choro ngwere memiri ya konu ngwere jona koloke Oh ine jakola mako Ayama ine Onye jinyere tiyeri mana baba na dalewe Yenyi mubana mwede beri mande jakola mako Yenyi mamega biti ndere mande jishiri mebo jakola We Alex Obana woje go shembole makwa chai owa go za kupono Ole ndoli mano yale mma Ogile jango gata Kena kaja tataga na were Domino de Wena wai Iya jimesi aho Anyari majare memma Engineer Austin Ekechi CEO Domino de Wena Chino Chukweke Koki wakamare mababa na chema kwela guguru Ojenjele njekwe Sani baba Eba Sandelewe
Oh, what bongo mamu mwegu. I know ya. One in a man at a time. Engineer Megale. I know one on a mega is to do. Ebendioma. Megabit. And a couple of megabits. Oshama Gamari. And when in there, Jaquegu, bongo no way. And when in there, Jaquegu, bongo no way. Bongo, Jaquegu, bongo no way. Mega kumama goromano, mega kumama goromano. Eh, ejeri be mama eh, jembe we, bongole. Emwerende jere gu bongo no were, ayaya. Alastenye uchi jere gu bongo eh. Maketani na lowe rashimi yarele lagema. Chole, oje magare lage mao, elele ne mwite mwannem ya banyo kwa nokono. Ewelende jabegu bongo no were. Ewelende jabegu bongo no were. Ewelende jabegu bongo no were. Bongo, bongo, bongo. Intine timu zale. Alex Onyewuchi Osha kelela igolo one of Umbaland Eji nwanyi mobi dia Igolo one of Okwa Irisha Ochoma ihe dia of our mama Sama Police Ezigbo nwanyi police Bongo Bongo Ina free. Abali me ago ke boli dem. Eka baraka. Isake kraka. Ore dejo. Anyi no bana. Eka bit studios ke no na do ra. Evashia. Amaro. Ashia chindi. Ore mwe nebela. Chineke me ati mambiaka kwa ojario ore mwe nebela Chineke me ati mambiaka kwa no ojario chai ne manase ore mwe nebela mo welele amwe nebela lelowe ono begala chinikere yan Omebu ngbenyele majo mi boke gala Omebu ngbenyele we na bodike gala onyoma Kakaru loju belo wa ye ko ma bayala Boku anwanyi elu wa ya do pasadi Ya do pasadi o bo sirere Ore maja ki baba o Mwe ndelu wa on ebe on eti Ite simani ke Amegale Ashimbeje no gajojo Omebu ngbenyele lo na bodike ya la na Anyega balaga Anyege feli de feli Makalo were mwe Mwe nebe mano Mwe neti elanu
ọ bụ onye ga-enyere ya aka n'ụwa gbanwe ya na sekpuru ala gbapụ ojikere ya odubijele jejeje anyị aga n'elu ụwa ya aga ejeje anyị ụlọode aga ejeje anyị abalị mara aga ejeje anyị jusie edukpa anyị ya na-erio o were nwewe n'ebe mara Chineke mere achị ma mbịa ka oge anyị no mmiri n'izoga ezoga ya zocha n'elu mara na acha ọ ga-agbakọ ọnwa emeghị imego mkpọrọ onye ọ ga-agarala n'ụwa ka ọ ga-agarala elu were nwanwe nnebela ahụla Chineke mere achị nwa bịa kakwa n'oji adịdo were nwanwe nnebela Chineke mere achị nwa bịa kakwa ijikwa kwaka na Chineke mere achị nwa mbịa gakwa n'obodo aya ma chi nwa mbịa gakwa n'obodo chi nwa mbịa gakwa n'obodo alo were mere aligo tetie achị nwa mbịa ya ga ya n'obodo amara nyere nwa daja gwa ya nye kwe ya ya gakwa n'obodo mma
Akwanye jama bushiri something ulo na paramaya. Ede akwa bushiri ye ulo na paramaya o. Akwanye jama bushiri something ulo na paramaya o. Akwa wana kotu. Why? You were a little bit very happy. Ojari yale wala. Only tell you be sent tonight. Maka boge yotara ma do ge wala. Oja masala me mejo mara. Oberoje besiri nelu waye bere. Bodu monye mesiri no ye bere ni male. Ode ya bara di mandelu wabe. Onye la bara di mandelu wa di no di de. Onye bo onye we ho me akaga ki. Agwa bushiri he. Sero wedi o. Oda wola wele yono sida ya. Engineer Bruno. Bakoji we kwara no hono. Aso wakuko mata wakuko wawe woso. Umunde ki we kwara ye wono sida ya. Pandem. Tiga kwa kushi. Ya panele ya windo ya bari ya. Shiriwe. Akwaje just one picking for fire pen. Ya bari ya baya. Tele. Akwa kushi ye. Windo ya bari ya bayo. Akwaje jama kushi something windo ya bari ya baya. Jemde. Akwa no. Na para ya kurala. Akwaje jama kushi something windo ya bari ya baya. Benejie akwa kushi ye. Windo ya bari ya baya. Akwaje jama kushi something windo ya bari ya baya. Ona wala chuwa suro. Na ba plotula. Manabo Shianje Mango Konya magaba ya Ore bora de mama obade oka jobare mama Ele mane bu boss Ore bora de mama obade oka jobare mama Ine Ore bora de mama Akakite manare panoma Onye nsogbu onye sogbula mo onye gbula m n'ụwa mesi ọkọchukwu onye akọdịla m onye nsogbu onye sogbula mo onye gbula m n'ụwa mesi ori udo ka mma o udo ka mma o udo ka mma n'ụwa kemgbe bụ udo ka mma o udo ka mma o udo ka mma n'ụwa kemgbe bụ ama monye mesese elu wa kubola mujo onye megidela mani ibe ya elo wa o ine ama monye mese elu we shelike onye megidela mani ibe ya elo wa o ine ombe majisi ke nolo ombe jowe pakanjo onye megidela mani ibe ya elo wa o ine ore borare mama o bare mama o ka jo pare mama Igbo yo weke wobi Deja no na bojo na do aka na ko nike o onye biri ndo le biri o lelo wa o ile onye ujo chifa no ntu yo onye ujo aya ji ndo ya lo nike o onye biri ndo le biri o lelo wa o ile abado bi manu lelo wa e o kwa wande o kwa ni le kwe ko ga lelo wa o ile na ji sike no lo Benjo we pakanjo okwa ni nke kuda nelowa o inde bore borare na otuma ma shepa na abanye we bare oko ajo makono ma position ya o akwojo ya to mara ya bore borare na mama o bare na oko ajo bare ma no bo bore borare na mama o bare shanje ga onye no chapa na sho kano yo na Onye meze nelo wa ndi na kariala Zeruwa were akodu che so mani Makonye hana la kodu ka he koro ya Ama no kwale ji
agbata obi manụ nwanne ya anagbara obi agbara ụtọ papa ụkwanụ ya ekwe kwuga ombe mmadụ si ike nọdụ ombe njọ wepụ aka njọ papa ụkwanụ ya ekwe kwuga ị na-achọ ego ma ga nwụ ego ị na-achọ nwa ma ga nwụ nwa ụkwanụ ya ekwe kwuga n'ụwa amara chaghara n'ụwa ụda enyi na enyi ya papa ụkwanụ ya ekwe kwuga n'ụwa ka anyị soro ụwa jeje ka anyị soro ụwa jeje jeje ọ ga-adịrị gị mma soro ụwa jeje ọ ga-adịrị anyị mma ndị eke ngọba na njiji nga mmiji ụwa amara chaghara n'ụwa ụda enyi na enyi ya ị na-achọ nwa ma ga nwee nwa soro ụwa jeje ọ ga-adịrị ndị na-achọ ego ma ha nwunye ego jeje ọ ga-adịrị gị ka anyị soro ụwa jeje ka anyị soro ụwa jeje ka anyị soro ụwa jeje nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ amarachakwana ghara n'ụwa wụkwa enyi na enyi ahụkwa ụwa na-agazi nwantịntị n'ebe a nwantịntị n'ebe ọzọ kpọrọ ebe ọra dị mma ụbadị dị mma ọkọchị ụkwarị mma n'ọgbọ ile onye nwekwa n'isi ọma ọwụ nze eshiri eshi ilesi anya ọnwe ha abụọ ụbarị mma ụbọ na ọnwụ gbara ndụ onye ọbụla doziekwa ndụ ya edozie ọlụtikesi agazie nna marakwa n'ụwa Chineke elu ụwa wagwagbo nna marakwa nna elu ụwa karịchana elu ụwa gwụkwa nna marakwa n'ụwa Chineke elu ụwa wagwagbo nna marakwa n'ụwa elu ụwa ya ụwa nna marakwa n'ụwa Chineke elu ụwa wagwagbo nna marakwa n'ụwa anyị chere chi ya 2000 n'elu ụwa ga-ala mgbuo onye bọrọ chikele n'uchi ụwa ụwa chi na marakwa n'ụwa Chineke elu ụwa wagwagwo onye kpokwara uwe gbo onwe ya elu ụwa wotu mbịa na marakwa n'ụwa Chineke elu ụwa wagwagwo ewu mama m ihe ogo ya n'ịga nte ewe Super Namia. Aye, super Ayakata.
obi kemụrụ nne nwụ na emere me egwu nwa meji akụye ọwụ ihe ji na mara mgbo ogo jagba egwu miye nwa nwaanyị jagba egwu miye bongo nwa meji akụye ọwụ ihe ji na mara mgbo onye ọma ewe mama lele chi nwanyị eberi mara egwu chi jiri chọ m mma ọwụ kwa m si buga ọwụ ihe m ji aga aga bonga lele ewo egwu ọsọ bombo amde nnebi una n'olu chi nwanyị eberi mara egwu m jeru ụwa mo egwu chukwu jiri chọ anyị mma ogo jagba ya ọnwa anyị jagba egwu m bonga lele egwu egwu mo mani be manu nwanne ya o ndọ mama meberi mama jajo wigi ge ole na-eji nwoke ọ mara mma nwafọ Nazaret elu wadi dodi me yo ma onye zuru la mara na yo ma onye kwa elu wa ya no we zutara no ya bara la ma ya bara je ma di uke Chineke o baba egwa di we gbo bi ọma nwanne m echelula echi yo arechichere onwe ya o echi dị ime anya makwa ihe ọgamụ nwanne m echegbula onwe bụ zozocha n'igwe anwụ gacha acha ori mgba chinyere ya aka mma oge Chineke ka mma oge onye nwe ụwa ka mma chinyere bụ nke chinyere bụ ka mma okpuni ga na-ekwu okwu omeni ga na-eme uche ya okpuni ga na-ekwu n'elu ụwa chi o onye kuchi ụzọ mapụta onwe ya ọsọ ọkọọla aka onye ihe na-eshiri ike n'ụwa oge Chineke ka mma onye ihe na-ara ahụ n'ụwa oge Chineke ka mma ka ahụ chinyere nke chinyere ka mma Ogechi ka mma Ogechi ka mma
n'obi ka ịmakọla mbụ Chinonye oke nna nyekela m ka ịmakọla mbụ elu ụwa na-ajụ m na-emebi n'aka m ga-esi bịa o ma mbeti machi n'aka m ga-esi n'aka chi m kechi ka mma na onye gbukwala n'onwe ya o kechi ka mma sị onye gbukwala n'onwe ya o nwanne m echelu na-echi o ara echichere onwe ya o echi dị ime anya m akwụ ihe ọgabụ elu ụwa na-ajụ m na-emebi n'aka m ga-esi bịa o ma mbeti machi n'aka m ga-esi n'aka chi m anwụ gachacha o ka anwụ chinyere m nke chinyere m ka mma ka mma Ogechi ka mma Ogechi ka mma Ambassador Diane Isiroko, CEO Diane Entertainment. Upon the mission, I got a beer, man, every one now. I'm a bono, busy, Kajamao. I didn't be Shana Rula, and then Mangi, Shana be too low. I'm a recessi, Chumana Lula. Mama beje jembona nonna emme kumana ya mambo nyokumbu ese nikachama o abiho keje makobu something go bala na US High Chief Dr. Ray Anokam o wi gbe kala one of mo wa igbe kala simme o konde ni shanya ga yebi o konde ni shanya ga yebi o konde ni shanya ga yebi Atolo mara ya mara, atolo fenge ye fenge jema koshineba, alandeba, kosineba, alandeba. Ande nebiye, anu metola muso showum, mkomana na koko wamo, oye jishoke cha ukama o. Ike di chinde
ọgachi m onye bidola ọ gadịrị gị mma ọgaranya chukwu goziri n'obi ka ọ gadịrị gị mma onye ọma m isi mgbebe ole hachi nwanyị bidola chairman CEO Oriental Pillars Hotel nke nọ na Lowere anyị ya gachiela gị oke nsogbu oke nzu jogere afọ ọgaranya chukwu goziri n'obi ka esi anyere ọha n'ịza aka kedu maka ezi lọlọ bụ osodi eme lọlọ edit oke nzu jogere afọ ya gachiela gị Chief P. Ọgbara ọ gadịrị gị mma eze aha ka ego ndị m meji m ọnụ Ugomba Chinemere ndị ọlụ ọ gadịrị gị mma o aya mma iti ya gachie ya ma bịa lere m ma mebidola ama m eze ika gete maka lọlọ Ugonze Ọgbara osoji eme lọsi Ọgbara ezi nwaanyị mobiti ezi nwaanyị mobiti ya gị na mma ya gachie ndị mmebi bịa ma bịagbara ego ma mebidola ama m eze ika mma kedu maka barista n'osike ma ya dịbara gị na mma akịlịga nwere afọ n'osike ụmụaka ezi nwaanyị mobiti bịa ma bịa lere m agalari mmanya gakwa n'ịgba ya agba magalari kpọrọ anya ha asha ya o ashimagalari mmanya gakwa n'ịgba ya agba magalari kpọrọ anya ha asha ya o ụmụaka Owerri anya bịaghị ọkwa nna ole nwekwanụ ha gbanwere imi ọcha onye gbanwere aka ejikwa nlelela wọ Shande Engineer Bruno Agwala munde manu o Ejila munde manu so Agwala munde manu nonga ya neruwa Emarachia Ashimekula ya kwakwala mo Ejila munde ya manu e Agwala munde manu okuo Ejila munde manu nonga ya neruwa Emarachia Agano Anyi bigi bera na pamra chupu Oma ya rela nyimmo Ejela munde mano nonga ya neruba Emarachia Okwanyi bigi bele na la bemra chupu Oma ya rela nyimmo Ejela munde mano nonga ya neruba Emarachia Ama anwe kubale boki Ekwo kwa nano Amata Lekwala ngoka nuye wa mombu Lekwala ngoka nuye wa mombu Chime pekwala nyo Yanu lekwala ngoka nuye wa mombu Alo were mwemni Lekwala ngoka nuye wa mombu Chime pekwala nyo Opo onye me aye were ishi ya para Ofo
gị anọ gaa ala na-arụchi azụ ya gị o ịnụcha gị cha agaghị ekwu cha nụrụ ọla ala chi erila m onye ọla jụmanụ chiri ajụjụ iwoke anọ gaa ala na-arụ n'obodo ịnụcha gị cha agaghị ekwu cha nụrụ ọla ala chi erila m onye ọla jụmanụ chiri ajụjụ imechakwa nna gị echi hụrụ onye eze nọ gaa ala na-arụ n'obodo gị o ịnụcha gị cha agaghị ekwu cha nụrụ ọla ala chi erila m onye ọla jụmanụ chiri ajụjụ ọkwụji o mejikwara m ibe onye ịshagama ka hụrụ onye eze nọ gaa na-emegbu ndị obodo gị ịnụcha gị cha agaghị ekwu onye ebe ka nna ya were isi ya gbara onye ọla jụmanụ chiri ajụjụ hụrụ onye eze nọ gaa agụrụ egbu ndị obodo gị o ịnụcha gị cha agaghị ekwu onye eme ka nna ya were isi ya kpara onye ọla jụmanụ chiri ajụjụ di m omejechi udugbo owere omelu oji ahụ dị hụkwa nna mana omelejefu ụkpala so onye mere na onye ọla jụmanụ chiri ajụjụ ọkwa ndị isi abụọ righarịa Chineke makwana onye gbọgbo ofe ọkwụza agọkwa akwa eri eri enye gị ihe enye domanụ ga-erie ọkwụla mekpa iji na bao ọkwụsha ga-eji anya ahụ ndebe araeze echi gachọ m ọganihu brọda gbakwara m iji na bao onye ọjụmanụ chiri ajụjụ ọkwụsha ga-eji anya ahụ ndebe araba echi gachọ m ọganihu brọda gbakwara m iji na ba onye ọjụmanụ chiri ajụjụ gbana gụọ anyị naanị gị bi ọkpụ ịcha ga-eji anya ahụ onye chi gọjiri echi gachọ m ọganiru brọda gbakwara m obeji na bao onye ọjụmanụ chiri ajụjụ ka hụrụ nwata ga-adọ kesi obodo agba ga-ekesi agaghị anụ gbakwara m obeji na bao onye ọjụmanụ chiri ajụjụ ụwa nwayọ ọzọ juru abọ ya barala ụma abalị jem akpanye wee rojo mma ọnwa gbamazi jago manye onye ọjụmanụ chiri ajụjụ abalị jem akpanye wee rojo mma onye ọjụmanụ chiri ajụjụ abalị jem akpanye wee rojo mma onye ọjụmanụ chiri ajụjụ awụ m agwọ gara ụbịọrikwa onye gburu di ya onye ọjụmanụ chiri obe nwanne agwọ gara ụbịọrikwa onye gburu di ya onye ọjụmanụ chiri obe nwanne ji onye weta ọwụkwa ya wee jụọ onye ọjụmanụ chiri ajụjụ ashịma onye ọgajiri kpanna ya nwe mba onye ọjụmanụ chiri ajụjụ ashịma onye ọgajiri kpala anya nwe mba onye ọjụmanụ chiri ajụjụ ashịma abalị jem akwanye wee rojo mma onye ọjụmanụ chiri ajụjụ abalị jem azanye wee rojo mma onye ọjụmanụ chiri ajụjụ ashịma omelejefu ụkpala so onye mena onye ọjụmanụ chiri ajụjụ onye ọbụla nwee mmasị na nwanne ya ka onye ọbụla nwee mmasị na nwanne ya nwee mmasị na nwanne gị ọhụ ma ya arịla nye mma n'ihi na onye nweta ọwụkwa ya nwee chọọ okorobịa were ndị meje mọnụ okorobịa emekuku ndị mejeje mba ụra akpa na-ebu ndị meje mọnụ ndị mejere ụwa ka nwanne ka ndị omejeje mba ka nwanne onwekwa ha gbara nkịtị ihe mee n'onwe ya onye ọbụla nwee mmasị na nwanne ya uji na bọchị ya ndị marị mma amamihe ụkwa n'ụkọ ya ejikwa na agbọcha na ya agbọcha ihe
n'ihi na nkịta ụla nwaanyị ezukwa na ya akpa alụbie ọlụkwara nwa ụkwụ ụmụ papa na nọrụ ya lịla nwa aka mụ gbara na ji o agbara obi igbo alụbie ọlịla nwa ụkwụ ụmụ papa na nọrụ ya lịla nwa aka mụ gbara na ji o agbara obi igbo alụbie ọlịla nwa ụkwụ ụmụ papa na nọrụ ya lịla nwa aka mụ gbara na ji o agbara obi igbo alụbie ọrịla nwokwu ụmụ gbakwa na n'ọrụ ya rịla nwa aka mụ kpakwa nọ na ji agbara obi igbo alụbie ọrịla nwokwu ụmụ gba n'ọrụ ya rịla nwa aka mụ gbara na ji agbara obi igbo alụbie ọrịla nwokwu ụmụ gba n'ọrụ ya rịla nwa aka mụ gbara na ji agbara obi igbo anyị ewe akụkọ mekwa nneme na alụmụdụ kebo ụmụrụ ụmụ ụda n'ebe niile nwoke na nwaanyị nọkwa na alụmụdụ enwekwa onye na-enwe erimeri oke mmiri na-ezokwa o nwere onye isi na onye mgbọrọ nọ na alụmụdụ ihe ji ya ọbara dị warịrịo o ruola ọnwa nnọọ na ise nwebe na onye nyere ha nri narị bụ onye hụrụ ụkọ ga-eri ahụ ụkọ ga-enye onye isi na onye mgbọrọ agụụ wee na-agụ ha ya eruo otu abalị onye isi na onye mgbọrọ achị na aga ji izochi ka ha jekwuru jirie ma ha jee n'udo nyeze ha ka ha wọrọ ka taa ma ha rijugodi nke wakpọ ọ na-akpọkwanụ nke ụba alụbie ọrịla nwa okwu ụmụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji alụbie ọrịla nwa okwu ụmụba n'ọrụ yarịla nwa aka mụba na ji agbara obi igbo acherukwanna onye isi ga kpọrọ onye mgbọrọ n'azụ jemu ubi onye eze ma mma ahụ ọnwa abụọ nna ụmụ ngaji karata onye mgbọrọ ga-emeta onye isi aka n'azụ onye isi hụla ala onye mgbọrọ egburu ji etighi na akpanwuo ụmụ nga ọka kara aka awọrọ ọka dị ụmụ nga ose chara acha awọrọ ose ti etu ahụ keji ya wogo osekwuga ji nọba akpa ha niile juo alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụbara na ji agbara obi igbo alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụbara na ji agbara obi igbo acherukwanna onye ichi na onye mgbọrọ eje moto ofejekwiga jeghachi ime ahụ ya je nọrọ achabụọla n'ụzọkpụrụ ewuriga nwa ji arụtaga nwọta hụ anataraga nwose hụ acherukwanna ma nwa nwaanyị onye eze echi ka ya je ruo n'ubi ya ka ya je gburu yiri mma ọ na-erula na mbara ubi ọrịkpa na ọka kakwa nnaka ọrịkpa na uji kakwa nnaka ọrịkpa na ose chara acha nwaanyị onye eze ga-ebe ga-etie mana ọ na ji ma ha oji na-enye ụmụ ya nri nwaanyị onye eze ga-alakwudo ga-ejekọrọ digo onye zakwa onekpe kwọrọ ụmụ udo niile ekpe ọ dị mkpa onye wụla jere n'ubi ya jegburu ji wọrọ ka nwunye ya wọrọ ose nwunye ya agbara obi igbo alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụbara ji agbara obi igbo alụbie ọrịla nwa okwu mụba n'ọrụ yarịla nwa aka mụbara ji agbara obi igbo nwoke fụ ahịa dụọ nwaanyị fụ anụ ya dụọ ụmụdụ niile adụtụlichi yafụ onye isi na onye mgbọrọ achidepụ onye isi na onye mgbọrọ na ọhụkpa ha wụrụ ụmụdo onye mgbọrọ ga-eburu ụzọ chi na gị gadụ isi ọnwa gbara ubi gema ntị onye mgbọrọ ya agala n'idu isi o
onye mma nne ya mụrụ ya ụkwụ ya abụọ ube gbara n'ụlọ oye Shapalapa, ya weje na palelo wa nishida. Ndule, ndo. Alias Kamaru, minishi wa no foka. Oh yes. Obi nwanne. Obi South. Ogbe ihe ndiro ga-eme nwanne. Onye Chukwu gọziri o gọzichara ya. Ọma timasi. Nna ya lugo. Gentleman. Iwe onye zeta. Kabaniru. Odinga. Chief Canis Mabu. Nwakomare mma. Eza na yo. Chief. Uwandu Ejiofor. Eza na yo wa. Iwe onye ze. Eti okwe eri okwe. Onye ze lokwo ụdọ. Iwe onye kraka onye lufo ya do. Chris Art. Chris Nze. Mafa makonora. Kedu maka Hausa. Are you pregnant? Ebubo Halaris. Onye ze. Reneseka Services Limited Lagos. Kole kwano shama logeda. Akumo tula paripari. Hey. Tedi hono onye bere sheno dakwe. Amako yura na onye bere sheno dakwe. Oma chukiti ni wajibu onye bere sheno dakwe. Akurula wana pamara onye bere sheno dakwe. Chifu pride ukwebu onye bere sheno dakwe. Akuzonu wana fu isu jaba onye bere sheno dakwe. Hey, oka di Brussels group onye bere sheno dakwe. Chifu chide bere ude onye bere sheno dakwe. Agude pe wana fu isoji onye bere sheno dakwe. Honorable Chairman Umuno Chileka Government Area San Victor Okechukwu wana foro Managing Director Destiny Hotel Owerri Honorable Chief Andy Nadi Andy Best Akuti Nawa Wanu of Umunkwa Ikaja Andy Best Electronics Akuti Nawa Andy Sademi on bọ̀rọ̀ ndị emepere okpere nwere okwe ekpere gịnị gị na-ekpere ya anyị soro Sademi on emepere gịnị gị na-ekpere ya anyị soro Sademi on emepere Sademi on anyị Sademi on anyị okpere nwere okwe Sademi on anyị aga m Sademi on emepere Sademi on anyị Sademi on mba ahụ otu MD ETJ Ventures Limited, Lagos. Agameso Demian Bemebere, Ademiana. Uto Abuigwe Ibebere, Abriso Gosi, Wanda, Ademiana. Amusu Nepa Bemebere, Amusu Bebere, Sobabalaga, Ademiana. Shabi Nana Bemebere, Ademiana, Hey! Just on the bubble. Looking ash, killing gold. That's a money, Papa. Got the Wadikale. Hey, Tom Ibe. Oh, yes. Hold on, I'm waiting. Oh, the best executive governor in Nigeria. His Excellency Chief Dr. Achike Udemwa. Onwe Monine, our beloved governor. Igbo State, Papa Monine, Papa, Ruanine Jeo, Papa, you are yes. Clement Chilaka. Turukin Ugwala na Abuja. Oshimarite yabo, oye. Sam Daddy, Chief Sam Daddy Anyang, Executive Chairman, Keduru Local Government Area. Okay, the one okay, the Sylvester Obina. Oh, yes, okay, the Kakwala. Chairman Morris Farm and Psychobin Group. Ikrakada.
Bidi hona Honorable Bidi Ekele Okoro bewere na hona Ndengo bola dile Owe wiki bago Dina iweji mmanu inuna o Kwako obi ọma eje riji Zani iro achileke foge na suo Imra la sanke na jwe mwe nwanne ọrụ kale Chifle ma nwogo Kolombo Emine ma terita nwogo Alala Chineke na nabulo biyada Bishop Udiegu Nama te ma nwogo ahi Obebere mwere yekwete Aga mesi ma nwogo bemebere Ma nwogo kumu negidi ma n'ọnwụ Enyo ha ngọgbala Enyo humo were je mono Anabuchi kwa hapu gị ma nwogo be Ya dịrị gị mmadụ Anyị si gị bika machika Meria we gani Ọgbachi amụrụla gị ọkụ Meria biko gani Anke na-ajụ enwe ọka Dina udeje na kwe Ezi nwa ya nwere ike ikwu enyi Ịma nwa oge chiri ụdagbu enyi Ọhụ enwe ike ịgba ọgụgụ nwanne Ịma nwa ọgwari onye obere O jikwa nwa n'oto aka Ugwumba Kiss Daddy Andy Ọmụma mụshanya sụrụ anụ ya Ebe ji ubeji ọkwa eche eri Kelela m n'ụlọ gị o Kedikwanụ maka Pacific Sa Patrick Mesurike Nwanne mmadụ Iwe onye eti Telegram Sab 1 million Sa Patrick Mesurike Nwanne ne Honorable Chief Just stand the back Kelere m n'ụlọ gị Ijeọma and the house niile Chief Christian Nwami ọnwa na-agbara ọha nke izizi na Nkwaland Chairman Executive Officer Gold Oil Airport Road Port Harcourt Oya na Ija Dancha Nkonole Fago wanya ore Kono Akan me shishi I gabla Kesi Dubai Lord the TJKG Challenging group of companies The Jagamba of Dimago Amaturu Njere Apple engineer Hey Union Are you a Demboro? Union Challenge Union Eke nombo Nombo agugwa nwanne mma Abedo Kochi lale Emeka Operacho Kedu kwanu maka Emeka People's Choice Pastor Are you a Dembere? Chief Priest Ahuru Easy Miri one of Amucha President General Amucha Development Union Easy Miri Colombo Eyi Deputy Man Okoma Kedu Makasike Onyo Priest Otemba Udabwenyi Eji one of people Eji one MBA Eji one Isi akwụkwọ Udabwenyi Challenge bụ ụzọ Ndụ hụna alias Cameroon mmiri shi one of ọgba Sa Amos Amadile ọkụ fire Chief Nnamdi nwoke kọrọ Ikwere one of Ikwere Mayor na Port Harcourt Iwe onye eze Chief Chasa Hamefulele Abune Temba one of Ugiri Bansa Charlie bla Chief Anayawa DJ Ekuku Igbo one of Igbo Sa Uche anyị nọfu Our daddy's motors Iwo yesede Ashok Oji Prince Chikono Onye eze Hey, oya
Ileke. Colombo, Chairman Executive Officer. C. John Investments Limited, Lagos. Iyakari Estate. Ojurumba Moko. Ojurumba Moko. Kedi Makalolo. Chief Emmanuel Oparugo. Ichoma Oparugo. Ojurumba one of Umweshi. Chairman Executive Officer, Wingate Hotels Limited, Port Harcourt. Hey, Yana Traders Marketing Company Limited. Hey, Aya. Mayor Nikeja, Zurumba Ojese. Obebere Mwe Yopemega. Hey, Aga Mesa Zurumba Bemebere. Hey, Zurumba Niweshi. Hey, Aya. Hey, that's your party. Woman now wait away for that. Frog brothers kicking belly. Igolo one of a hey. I need a gabula magic and Macabra Bonara Siena. Hey, I got them Christian woman. All one Abraham and Chris is in Angolan. He said, oh, yes. Johnny Supermarket, my friend woke up in my Chief Ifeanyi Asikok, Managing Director, EV Communication, Awari and Alaba. Oh yes! Hey! Father, hold this. Father, Chifuna Guswa. Papa Dola Nama Osa. Oh yes! Asai. Prince Osai of the Nemba. Ojukwa ba ego na South Africa. Ikrakada. Sly one them. Mr. Sylvester Opara. Obasinachi one of the community. Sly Investments Nigeria Limited. Lagos. You are yes. Nabweni. Oinoma. Prince Stephen Zocha. Onyukuna South Africa. Olebano Makande South to Nibe. Chief Ekene Okeke. Managing Director, Arizona Oil. Obiadada one of all. Obiadada. Hey, Olelewe. Ojaga. Olelewe. In the vex fire fair, Nicholas Abubale. Chief Nicholas Abubale, Managing Director, London Net and Lilies Ikrakada. Hey, Chris Lomas, Photo Lomas Worldwide. Omano Ajube. Chief Doctor Vitalis Ibe Wane. Orikeze Nawa. Iwo Nyese. Colombo. Ucho Kete. The boy is good. The MD UCO Investment Nigeria Limited. Abia State. And the winner, distributor of the year, Panoke Electronics. Go the kingdom. Agamesu the Kisi Emebere. Prince Udoku Dempo. Obuhorozowa. Yeah. Abego Kitone Keeper. Chairman, Executive Officer. The Kingdom Group of Companies. Yakwalano. Ojem Shangri-La. Osinachi Motors. Osinachi Motors. Odekis Petroleum. Ono Nazi. Anijenu Fisiye. Odekis Electronics. Academy. Pano Kings. On TV, my VCD. Pano Kings. Webashia. Kisuru Pano Kings. Ibano Wama. Pano Kings. Webashia. My TV, my VCD. Chidio Korafo. Obina Togo. Kedubaka. Amaki Togo.
elechana m anya nwanne m mana madelu elela m gburugburu niile dadị abụeli elechana m anya nwanne m mana madelu elela m gburugburu dadị abụeli dadị ụdọ na abụeli saponu nwanne m ishe n'ụda abụeli olele m chipụta n'okoro Supolo nwanne m dadị abụeli kedu maka ji n'okoro nwanne supo ewe looking yash Emeka papa n'isu dọ na benyi chairman E&A Motors Oyeze Honorable Vincent Ehiri Mayor n'Owerri Municipal na benyi Honorable Ben Stone ọnwụ leader Owerri Municipal Council Oyeze Honorable Vincent Okwamale Elekwano maka eze bijima o eze bijima onye ze youth chairman Honorable Pius and Suji member representing Ikenebu Ward 2 chairman security committee Owerri Municipal Council you touch your leg I touch my hand that's what you Honorable Lugado Suji SSA Sundry Oshiezi Kelere Mzebe na Ike Osuji Ikemba Nkoweri Ikemba Ibrabo Nebraska nwanne m ụdọ na kwenye Sa Aishokori Chiko Korochi kedikwanụ maka ofe FCK ụdọ na kwenye CK Ụwadize Phillips ụdọ na kwenye Chedemo Wade Ọkụ Chifu ụdọ na kwenye